ndị be anyị ekenekwa m unu ọzọ Ọha na Eze Ndị Igbo biko ebe ọ bụla na-enene m na-egekwa m ntị n'onu biko asị m ka m wetara unu ihe a bikos na asị ekwu anụrụ onyenwa gburu nwata mana afọ ekwuru onyenwa gburu okenye. I believe at my age na elutewego m to the age of okenye mana ọ nwere ihe bụ a na-afụ na-agba nkịta na-asị mind your business the more a na-ekwu ya the more ihe na-emebi. Biko help anụ m jụọ na onye je Jizọs ọ gịnị dị ihe nke a biko ọ gịnị na dị ihe nke anụnwa biko ka m jukene ya ndị mmadụ ọ gịnị na dị ihe nke maka na asị ka agbachi nkịtị nna na nwere ihe gbasa gị hapụ mmadụ ka o mee ka o si mee nna ka m gwunu the truth and nothing but the truth. Onye ọbụla nwere obi hụ ọkụkọ dị ndụ ajị o yegbonwu mmadụ Fino gụrụ egwu n'egwu o nwere egwu ọgụ si na onye ọbụla kala obi lie anụ enwe ya elinwe anụ mmadụ mana unu na-ege egwu you guys do not understand the lyrics of ihe egwu na-agụ. O si onye kala obi lie anụ enwe ya elinwe anụ mmadụ onye kala obi gbuo enwe ya egbunwu mmadụ onye ọbụla efo kala obi gbuo nkịta ya egbunwu mmadụ mana onye ọbụla kala obi lisile m iteli onye ọbụla kala obi wee ọkụkọ dị ndụ ị na-ekwochasị ya ajị onye ahụ ya etinye mmadụ mma n'onu bee mmadụ isi in order for him or her to get what he or she want. This is the truth and nothing but the truth. Kedu ihe ị na-emele ndị mmadụ? Kedu ihe ị na-agwakọsịrị ndị mmadụ na ihe anụnwe ị na-agwakọsị na-asị ndị mmadụ a na-asịrị mensa a na-esiri gị a na-eme nka a na-eme nka a na-eme people wee na-adazi iberibe na nwere isi ọ na-aka isi achụta ego nwanụ ọ na-aka isi akpata ego nwanụ ka njukene ọ wụ imezie nke anụnwa megide nke anụnwa kịta ego nwa na-esi n'enu wee daa. Ị na-akpọ ya $1 million job $1 million work gịnị ọ nna gị na plant $1 million akọ nne gị ndị ọgba aka achụ uru ịgba aka na-achọ $1 million $1 billion kedu ihe ị na-alụ? What service are you rendering and what problem are you solving for people to require your service or for people to look for you? Then ụdị ihe a yakpọ ihe nka for goodness sake biko onye ọbụla adọnọcha ndị mmadụ adọnọ ihe a na-emebi. Ọ bụrụ mgbe gboo dị ndị abụ ndị agha bada ike hụ ụmụ n'onu asị ha ngwa rapụ n'obodo anụnwa rapụ na this community rapụ na this village we don't want to see you here again. Ị na-anala onye nawa n'ikpe agụ onye ọbụla chọtazi gị ihe ọbụla gị na-ajezikwa jelu n'onwe unu mana ịma mba in the midst of residential area in the midst of sikwu dị na sikwu ha sasapụgoro ihe a na-eme in the midst of residential area emunye abụba ọkụkọ n'ọkụ na-akwụ anwụrụ na-akwụchisi ụmụazị mmadụ ahụ. Ọ bụ na ihe anaghị asụ unu anya oyi ihe na-asọ m oyi and I can't see this thing like this and keep quiet. Onye Jesus, what is this? Ekwugidego ị na-agba ndị mmadụ ọtọ gbagide ọtọ ị na-akpọ mmadụ eje na mmiri ị na-eme nka ị na-eme nke ọzọ na eru m na-agagharị na ịkpọrọ ntu iwere ọnụ gị wee kwuo na ịkpọ ntu ọgwụgwụ abụ onye izizi na aka line onye ọbụla na-asọbe na akpọrọ ntu ya gafee line anụnwa and so bloody what do you mean by that? Ịlọ na-emekwado unu all these young men nkịta unu na-achụ ego asị this young men na like I said before asị unu na jee egwube nsị jee ekpupe nsị onye aha si n'odideti onye jee zaba street na Nigeria o si n'odideti mana in that street ahụ na-aza na asị gị jee zaa ya n'obodo bi happily doing it na-ekpo ma snow na-agwọ nshi abụki n'obodo oyibo mana jee pụta na street na this jee kpụọ ahịhịa osolu ndị na-akpụ blọk kpụa blọk osolu ndị mekanik isi na odd job is against my level of credential nye mana na ya akịta ijego mma amụghọ nọ nsị ebini ka o tere unu na ahụ ya ka ọ bụ nsị abụki ka ọ bụ chakol ka ọ bụ gịnị etegide gị na-eji kpiti ka onye ala ebe ị na-achụ ego na-ejizi kpiti ka onye ala jichazi akpiti chere amụ nwụsa n'oche werezie aka gị na-amachasị ọkụkọ dị ndụ mụnwa n'ebe a ma mgbu ndị ọkụkọ sefsi gị na ọ na-apụtasị ka egbu ọkụkọ ka ụmụ ihe mmemme ọ mmadụ bịa na nke gị egbu ọkụkọ anaghị m eme nwu ya ifozia nke dị ndụ ọkụkọ dị ndụ despite the cry despite the pain ị na-ekwu ya ajị na-ehu ya ajị. Where is your conscience? Kedu na obi ebe ndị mmadụ na obi anụnwa anyị nwere asị nke mmadụ si let me ka m gwazi unu the truth na ọ bụ na ego
You got the book of Enoch very well. In matter now, if you know na no work kita, case all these things, case we are not human being did not just learn it. Human being again did not learn it. A force came to teach human beings how to make a weapon. A force came to teach human beings how to make all these things. Bible say again, Bible of Mase, and it repented God that He created man, because again the children of men started meeting themselves. The children of men started meeting themselves, and they gave birth to giants that existed in this earth before. You say now, as a giant are still living in this world. I know here. They are called the Nephilims. These are those things, those creatures, those things. If on na pata any them mad mindset, case a pontu, case a lonka, case make them mad iba, case a men canoa. See up in on one funny feeling nepote is in no matter good morning. Onya Heken is not an ordinary human being. There are some people who know what about ordinary human being. If you know being mad so you know where is your conscience? Where is your conscience? Makono have mad and be wicked, dig extra wicked like this now that you can team mad woman no mad than do a baby you it seems that no ordinary. Chien onye Jesus warning. Onye obona na aga na nke onye Jesus, onye obona mola ka onye obona mali ihe. Onye obona mali ihe, onye obona mala nne na nna dua umu na odu. Man, it pains me so much na some parents put out umaze ha na eme here. I won't go video and post and ask them delete this video. Men cano. Where were you people when that boy na actually squander or gamakana say ebulo zonyo zoni so dike ebu konko. Obu no go waka emele ha despite your money in Kadangote, will you be happy? Mugude go wana Kadangote, will you be happy na mother megi ha? Imagine that happy na mother megi ha. Man, why are you people celebrating mediocrity? Because no meant to beg it. Obu no go about go okay this guy, but only made that video to my best knowledge na. Only with the business do corner ya. Only chopped that investigation bug ya okay. Obu go no about obi kobana ezwe good osha, will you be happy? Ana emi hesi me kwa hem obologe. Eziokwu na the boy ayole ego jeje la vision na ebe mu nwanyi no. Mana nke onu wo mele odimma. Na mmadụ zuru oshi na bank, na mmadụ zuru oshi break and enter na be mmadụ ha chenye na bụ oshi. Every punishment is equivalent to all. Ni wele egbe gba mmadụ na yinyelu mmadụ osi ori onye ahụ ya wee nwe unu niile ka bụ ofu, because unu niile bụ ndị ogbu mmadụ. What is all this thing na ịpụta like this? Mmadụ ndị mmadụ anaghị eche ka mmadụ, ndị mmadụ na-akpa agwa ka anụ ọhịa. Ihe onye Jizọs na-eme unu chọsọ ka unu wee nweta ego. Mana go and do odd job where pata ego ha ka ego maka aka ajaje na ebute ọnụ mmanụ. Soak your hand in soil and tell me if you cannot be able to prosper. Obey the laws of nature ka ịgwa m na ịma prosper. For mmadụ ibe gị n'anya ka isi gwa Chukwu wee fụ onwe. Love your neighbor as your neighbor. Ka for mmadụ ibe gị n'anya ka isi wee fụ onwe gị n'anya. It's a commandment and it's a law. Be at peace with all men. If one way anya, the way you go to one trailer of rice, go never go 1 trailer of rice. Man, you can't kill yourself because nature is a mother. You let your conscience. What is the difference with you selling your soul to the devil and doing this kind of thing? Repent, ununina. Chegaliano. Repent of Brum Basiki Bible. Repent beginning wepu aka ihe na dịrọ mma. Omenala solianso. Bible solianso. Ka ọ dịnụ.